Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ nyere Chidi nwa onye nkụzi ụka ntaramahụhụ. Ozugbo a gbasara akwụkwọ, akụkọ ruru onye nkụzi ụka ntị banyere ahụhụ ọjọọ hedmasta nyere nwa ya n'ihi oroma. O jekwuru Akụbụzọ n'ụlọ gwa ya hoohaa na Chineke ga-ajụ ya ajụjụ banyere arụ o jiri Chidi mee n'ihu ọha. Kemgbe ahụ, nghọtahie dị n'etiti ya na hedmasta bawanyere ibu. N'ikpeazụ, ndị kọmitii ụlọ ụka bịara kpezie otu a ga-esi na-aghọ ya bụ oroma. Ha kwuru na ha bụ ndị kọmitii elesịa n'anya wee chee ihe a ga-eme. Na otu a ga-esi na-eme ya bụ na ọ bụrụ na aghọọ ya bụ oroma, na onye ukwu ga-eketa, onye nta ga-eketakwa. Ndị nkụzi na ụmụ akwụkwọ ga na-eketa oroma, mana nke onye isi ụka na hedmasta ga na-aka nke ndị ọzọ. Ndị nkụzi maara na mkpezi a ndị kọmitii ụlọ ụka kpeziri mara mma nke ukwuu. Site n'ụbọchị ahụ ha nabatara ihe ahụ e kwuru, ọ na-eme oge ọbụla a ghọrọ ya bụ oroma, ekee ya otu o kwesịrị. Ọ bụ ezie na nke ndị hedmasta na nke onye nkụzi ụka na-aka, n'ihi na ha abụọ bụ ndị isi. Otu hedmasta si bụrụ onye isi n'ụlọ akwụkwọ ka onye nkụzi ụka si bụrụkwa onye isi n'ụlọ ụka. O woro anya na ọ bụ onye nkụzi ụka na-enwe mkpụrụ osisi ọbụla dị n'ogige ụlọ ụka, ebe hedmasta na-enwere mkpụrụ osisi ọbụla dị n'ogige ụlọ akwụkwọ. Ndị nkụzi ndị ọzọ bụ otu e nyere ha anara. Ma iji mee ka ọrụ na-aga n'ihu nke ọma, hedmasta ọbụla maara maka ọchịchị na-echeta ndị na-enyere ya aka n'ọrụ, n'ihi na ọ dịghị mma ime ede ruoro nwaanyị o chezọọ onye kọrọ ya. Na ọ dị mma onye na-arụ ọrụ, onye rụọ o rie. Ọ bụrụ na gị na ndị mmadụ na-alụkọ ọrụ, ịgbanịa o nwee ihe pụtara, isoro nyetụ ha ka obi dị ha mma, ka ume wee dịkwa ha na-arụ ya bụ ọrụ. Gbanịa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Ndewonu.